ama na Chineke na-elezighị anya nke ọma. Onwere egwu ga-asa anabata kpọmkwem n'oge egwu ala anyị na-abịara gị site n'ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service Ọka. Egwu ala anyị nke taata ga-adị kpọkpọ maka na anyị nwere ụmụ nwaanyị CWO St. Anthony's Catholic Church Okpo Ekwulọbịa ga-anọrị na nke taata. Ọ bụ ya mere ya bụ oge egwu ala anyị nke taata jiri wee bụrụ ọpụrụ iche. N'ọdụ ugbu a ha nwere ọtụtụ egwu nke Anthony's Parish Okpo Ekwulọbịa, ndị otu egwu a na-akpọ Udoka ga-anọrị na nke taata. Ha nwere ọtụtụ egwu ahaziri nke ọma ha ga-eji wee melite obi gị, mee gị obi aṅụrị. N'ọdụ ugbu a anyị ga-achọpụtara gị egwu ha abụọ ozugbo na-atụfughị oge. Nke mbụ bụ di m dị izizi, nke abụọ wee bụrụ anene anene. Lezie anya gị nke ọma ka ịfụ ka ya bụ egwu ga-esi wee daa. Ọ bụ gịnị ji egwu a? Nye m egwu a n'uju.
onye ma njem ọnụ ama ndị na-esonye n'ihe a na-eme egwu ala anyị n'ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service Ọka Heartbeat of the East. Egwu ikpeazụ ikiriri bụ egwu nke ha kpọrọ Enwe Ekwulọbịa Ụgbọ 1 nwanne m. Ị hụrụ ka ha si ayọ ya ayọ na awụ ya awụ iji wee gosi gị na ọ bụ ihe ekwuru ka a na-eme. Ka ọ dị ugbu a anyị ga-eje gbaa ndị isi nke otu a ajụjụ ọnụ maka na ọgba aka mere azụ mgbakọ. Nwaanyị ọma, achala ugo nwaanyị nke ị na-amụke ka kpakpando ka anyị mata aha gị. Afọ m bụ Oliakụ Dorothy Okeke. Kedu ọnọdụ gị n'egwu a? Ọnọdụ n'egwu a bụ mụnwa na-agbapụta egwu a ndị ọzọ wee nele anya wee na-agba. Dịka ịgba ọgbapụta egwu ka onye ọma nọ n'ụlọ na-ene anya na-ahụ ihe na-eme ugbu a ka ha hụ ka isi azụ egwu a. Nna anyị kwudalụ nna anyị nke ị na-achịrị ka anyị mata aha gị. Afọ m bụ John Nwụzọ. John Nwụzọ. Dịka egwu a bụ egwu ụmụ nwaanyị, kedu ọnọdụ gị n'egwu a? Ọmụnwa bụ ọkwa ọja ha. Ọkwa ọja. Ya gị na-afọ ihe a na-agba n'egwu. Ngwa pụọrọ anya. Zọọ ya azọ, wụọ ya wụọ. Otu a ka ọ gara. Ije omenala anyị ga-adịrịrị. Nna anyị daalụ. Nwaanyị ọma, Ezinne, nnukwu nzọ anyị bụ. Kedu ọlụ gị n'egwu a? ọlụ m bụ ịchịkọta ha were na-ekene ha na-ajalite ha ka obi esighị ike ha wee na-agba na-ekwu ihe a na-eme. Ka anyị mata afa gị. Afa m bụ Oliakụ Lucy Ile Okeke.
anyị egwu a n'uju. Otu a ka o mere ife kwuru ka a na-egbe nwaanyị ọma daalụ. Ọ bụrụ na ị na-anya ugbu a ị ga-afụ nwaanyị kere ekike ka onye Fulani iji wee gosi gị na omenala anyị bụ ofu, omenala anyị ga-adịrịrị. Nwaanyị ọma ka anyị mata afa gị. Afa m bụ Mrs. Mary Ụzọchukwu. Ekike ị kere kedu onye doziri ka onye Fulani ka ị bụ onye Fulani? Abụrụ m onye Fulani, onye Igbo ka m bụ, mana mụ onwe m ji aka m wee dozie onwe m dịka ndị Fulani. Mgbe a na-agba egwu ka ị na-awụ ihe onyinye dị iche iche, kedu ihe nke a na-egosipụta? Ihe oriri dị na mkpa m, etu ndị Fulani ji arụ aja ekete ata ọnụọ nri ikpewo ihe ya maka nna ekele ha. Mana ị bụ onye Igbo, zọrọ anyị egwu a zọrọ. Ife kwuru ka a na-eme omenala anyị ga-adịrịrị. E nwere ndị na-akụ egwu akụ, mere egwu a ji wee bụrụ egwu n'eziokwu. Nne anyị ukwu ka anyị mata aha gị. Nwaanyị ọma, ihe ị na-akụ kedu ife a na-akpọ ya? Alụ. Kedu ife ọ na-alụrụ ụlọ n'egwu a? Ọnọdụ dị ka onye na-achị egwu a. Ele anyị hụ na ọtụtụ egwu na-abịa ebe a gbaa ya wee gaferekwa. Ọ ya na-ahaziri anyị egwu a. Ị chere na alụ ihe na-akụ ga-enye aka n'ụzọ pụrụ iche n'ịkwalite omenala Igbo? Nwaanyị ọma daalụ. Ị na-esu ya? Otu a ka ọ gara. Nne anyị, kedu ife a na-agba ife a? Ite. Nke a bụrụ gịnị? Otu ife ka fa na-alụ ka anyị mata afọ ụlọ. Godu ma agbara. Nwaanyị ọma kedu afa gị? Godu ma agbara kedu ife a na-alụ n'egwu a? Nye ewezụga egwu a. Daalụ. E nwere nnukwu ite, nwa obere ite n'egwu a. Nwaanyị ọma ka obere kedu ife a na-agba? Kedu afa gị? Ihe nnukwu ite a na-alụ ka nke obere na-alụ. Kedu ife ọ na-alụ? Ngwa kụọ ya ka anyị fụ na ọ na-ewelite egwu n'eziokwu. Anyị ife egwuru ka ha na-eme, omenala anyị ga-adịrịrị. Nke a sọgbuo m. Nwaanyị ọma, kedu ife a na-akpọ nke ị na-akụ? Ogene. Kedu afa gị? Dịka ọ na-ewelite egwu mba ogene, kọọrọ anyị ka anyị hụ ka o si ewelite egwu a. Nwaanyị ọma ka anyị mata aha gị. Ezenwajiakụ Elizabeth. Ife iji n'aka kedu ife ọ bụ? Nwaanyị a na-ebu ụzọ, ya ka a na-ebu ụzọ akụ n'egwu, ọ na-ewelite egwu. Ọ na-ewelite egwu n'ụzọ dị aṅaa? Ụzọ pụrụ iche. Ọ ya ka anyị fụ ụzọ pụrụ iche o si ewelite egwu. Egwu a. Egwu ka a na-eme. Omenala Igbo ga-adịrịrị. Achalugo nwaanyị. Thank you. Ka anyị mata afa gị. Afa m bụ Mrs. Juliana Eze Nwanne. Mmiri mara ugo. Ọka anụ ugo arụ. Afa gị atọ. Thank you. Kedu ọnọdụ gị n'egwu a? Ọnọdụ m n'egwu a bụ nnukwu nza mbụ. Anyị na-agba egwu. Onye ọbụla m fọrọ dị m ka ọ ga-emelitere anyị ọnọdụ. Mkpụrụ nza wee jee tụnye ya n'arụ. Dịka m tụnyere ihe, ana m eme ekisha na ego niile dị ya n'akpa gwụrụ. Bifo m a na-apụta ebe ahụ. Ka ụmụ ndị Fulani anyị. Oh yes. Zọrọ anyị egwu a zọrọ.
onye ọma njem ọnụ ya bụ mmiri ezo ma gbachaa n'oge egwu ala anyị nke ụbọchị tata n'ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service Ọka dịka ikiri egwu ndị Udoka nke Okpo Ekwulọbịa ọ na-asọrọ gị ama na ị nwere egwu mara mma nke unu ji emelitekwa ọnọdụ unu kwa anyị site n'akara ekwentị a maka ịbịa kirie ya bụ egwu unu nwere hazie ya nke ọma wepụta ya ka ụwa dum kiriekwa ma nwee obi aṅụrị maka na ị maara nke ọma na ọ bụ naanị egwu pụtara ife na-eje mba ma bụrụ ebe a ka anyị ga-awụsa ọnwa n'oge egwu ala anyị nke ụbọchị tata abụ m Amaka Ụfọjebe wee na-asịzi gị ka ọ dịkwa azụ otu a izu ụka ọzọ. Ndewo maka isonyere anyị.